Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo adogo ndị nwere ụlọ nkwari akụ n'ebe dị iche iche aka na ntị ka akwụsị dị na-egbu oge imejupụta usoro iwu dị n'ihe gbasatara okwu ụlọ nkwari akụ na iwu gbasatara ya. Gọvanọ Chukwuma Soludo dọrọ ya bụ aka na ntị n'ọgbakọ otu ụbọchị bụ iwu ka ọ bụ maka ndị ụlọ nkwari akụ anọ ka e nwee mkparịta ụbọbọ banyere etu e ga-esi maka ya wee weta ezi nchekwa ma e mere ya n'obi gọọmenti dị n'Awka. Chibuzo Obidike wetara anyị akụkọ a. Ya n'ọgbakọ ahụ aka na-achị steeti a bụ onye nọchitere anya ya bụ osote ya Dọkịnta Onyekachukwu Ibezim kwuru na ọgbakọ ahụ bụ nke achịkọbara iji wee kụziere ndị ahụ nwegasịrị ụlọ nkwari akụ nakwazi ihe mgbasa arụ ọzọ uru iwu ahụ emepụtara ọfụrụ bara ma gwakwazie ha ọghọm dị na ya ma ọ bụrụ na ha esonyeghị n'amụmụ iwu ahụ. Na mbụrị ka onye kọmishọna na-afụ maka ọdịnala egwuregwu nakwazi nnegharị anya na steeti a bụ Comrade Don Onyenji gụpụtara ọtụtụ ministri bụ ndị jikọrọ aka ọnụ wee chịkọba ọgbakọ ahụ bụ ndị gụnyere ụlọọrụ Anambra State Internal Revenue Service, ministri na-afụ maka Homeland Affairs ya nakwa imerime ndị ọrụ nchekwa na steeti a ma kwukwezie na ọ ga-enyere onye ọbụla aka ka ha lụọ ọrụ n'okpuru iwu ahụ ma fụ na ewetara ezi nchekwa bụ ịgba nyegara ndị Anambra. Na nzaghachi onye isi oche otu ụlọ nkwari akụ na Naịjirịa nke steeti a bụ Chief Ifeanyị Nwokoye bụ onye ọ bụ osote ya nọchitere anya ya na mmemme ahụ bụ Maazị Taiwo Ogunsola kwere nkwa na otu ahụ bụ ndị dị njikere ka ha na gọọmenti steeti a lụkọ ọrụ ọnụ iji wee belata enweghị nchekwa na steeti a ma gwakwazie gọọmenti steeti a ka ha gbaa mbọ fụ na ha tinyere anya n'ihe gbasatara ụtụ isi ugboro abụọ a na-atụ.